ele oke nwa nwaanyị bịadoro no pata nga nchiri na kukumba o wegara na fridge na-ata ya na-eti mkpu na-aba mba si na isi kukumba ya mmịọta biele isi kukumba I don't chop the head of cucumber. I don't chop the head of cucumber. Wetin concern the head of cucumber concern my daughter biko kwan. And she even won't fight me because I chop the head of the 2 cucumbers. I still know issue cucumber na here na him be say na here life today. Why God cucumber when did you turn to Jehovah Jireh? Because answer me cucumber when did you turn to Jehovah Jireh? Music where they sing for album they say ihe anya na ahu they do you ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị oriri na ọṅụṅụ nkụwa ọ bụghị ebe ndụ dị o isi kukumba abụọ ọ bụghị ebe ndụ dị o ndụ dị n'aka Chukwu ihe anya na-ahụ na kukumba ụwa amaghị na isi kukumba bụzi ebe ndụ no ebe